je gwoyo karobio aso ọtụtụ ụmụ mmadụ n'iwe na-ewepa na Naịjirịa bụzikwa onye kotoburu agụ na-emerụ ụmụ mmadụ arụ onye ọbụla ji iwe achọ ego ife ụmụ nwaanyị na-eme ụmụ nwoke eziokwu Chukwu zọba anyị ngwa okorobịa mụrụkwa n'anya maka ụmụ nwaanyị bụ onye kotoburu iyo aha ngwa ngwa ka ịgbaba egwu Abuja everybody